Video seloku o video mweri social media ọkụ o video mere ụfọdụ anya apụ n'anya o video na-ezugo no deceive Ogechi. If I see Ogechi tomorrow, I will double the excitement nji we welcome here. If I see her tomorrow, I will double the excitement nji we for here. So this is the video seloku or video the historical video make it wave on the internet. If I the video mweloko si oku ebenine, if I the video melo fodo ola bananya. This is the video. This is the video. Watch the video. Keman on a video is he not giving a one musu if you will hang joy only we only if you buy no go to man if you buy in will hang na yeah or we Ogechi do fresh in real life. If Ogechi in real life, if you enough, I'm on Facebook on Ogechi. If Ogechi in real life, Ogechi aduka hey, Ogechi aduka unya watchable for one day since you were nyana ewegi. I'm a no ye wegi when nyana ewegi. Ebe na comment section ku ericha ikwu imo okute pinyum ikwu imo okute pinyum yotago amunwa wezugo ka aba na amụrụ ọkpọ. Nwaanyị na-aṅụle ife na-ekwu kapụ na isi ewo ọnọfu ya ebe ọ na-enwe aṅụle na-agbala egwu na-enwela aṅụle na-achị steze 32 because if unu mere expect bụ oge ọ nọ ka ọ na-atụ alịlị oge ọ nọ ka ọ na-eri ụjụ. Nwaanyị choose happiness over grief. Ọkarịsịa nwaanyị for a reason. Ọkarịsịa today, ọkarịsịa tomorrow, and ọkarịsịa next tomorrow. Nwaanyị bụ amụ kwụrụ ya na ngada ya oweghị iwe ijekwa isi na kota. Ogechi Okeke Njaka agbala nwaanyị onye na-agba movie nne, don't worry, we there for you. We there behind your back. As the Ride On Association of Facebook, we say we solidly stand by you. We solidly stand by you. It has lingered over the years. 6 years, 7 years, 8 years. It is time. It ends once and for all. It is time. It ends once and for all. Agana Kaziye. After today, after this moment, there will never be next time. So, for all the lovers of Ogechi, I want to tell you people something. Like I always say, anything anime na case here all depends on Ogechi's decision. But left for me Ezugo. What I want is for this case to go to its logical conclusion, so that egbe manu no wo egbe uga manu no wo ugo. Onye owu na no ile onwe ye. He can't continue and ekwu okwu an ekwu for over 7 years, okwu an ekwu for over 80 years. I can't ekwu. Ka agbakene dị mgba hapụ celebration ha na-enwe. They are celebrating for nothing. They are celebrating for nothing. They are celebrating for nothing. I'm going to give you people an update about what played out in court today and what we expect. Happen maka ndị noisemakers. Happen maka ndị noisemakers. Game ha na-achị ịgba ha ya emenwu ye. Genu gwa nwaanyị ahụ na nsịrị na ọ ya emenwu ye. Ume yezughị ime. Taa! Onye na-amala ogodo mkpụ na anawe onye ife adịghọ na mkpụ ya na onye nwụrụ nke ọma. Olesi zikwo na ngụ nwe kọtụ Nigeria.
then I am man on going to Nigeria. You gotta go. So whenever I see her happy, almost say, ha, ezugo happen go dum biko, ezugo happen go dum happen ezugo happen the thing at home. Ha, ezugo ebiakwa, emu mana agwa me fa akita ka iwe patronize yam. Ọ na-ekwu the thing. Ah, Ogechi, nwaanyị nwere ngabasị, nwaanyị obi dị ọcha. You gotta go. Nwaanyị obi dị ọcha. Obi dị ọcha. Carry most of these people. Everyone not sure kitty. You gotta go. Weeping can only endure for a night. For joy, cometh in the morning. You gotta go. Joy cometh in the morning. Only if na za na mmadụ na anụ ọgụ jide ọfọ. Ọgụfa na anụ wụ ọgụfa ejiri ọfọ. Ha ejiri ọfọ na ọgụfa na anụ. Intimidation and all, it cannot work in a Nigeria of today. It cannot work. You can only waste your money. Keep wasting that money. That money can sink a borehole in Imo State. That money can give kids Omazi free education in a West year. Because nation can go and ibe on ya. Ono yane. Irichega. Even mwekene wetega mwebo ye wetaluega or na no eva go you be Imo State ya for one because ye efe. You da go nwere oge nwoke ye wetakariega so tai kajiko. No, they tell me this thing again. Kai. You gotta go. I'm working okay with a career guy. Work out now. No, if I call your email, I'll go to a call. If I call, I only if I call you about a team state in Nanya, if it goes week. You gotta go. So carry here to her. Nana Negoni wasting money. At the end of the day, he who laugh last, laugh best. Ogechi is a joy giver. Only well angle. Ezugo happen because. Ezugo agbazina me fa ezugo ma wo se ezugo just na agba me fa ina agbanya ki we na patronize him if iji agba me fa ki we mala okarisi amuke na amu nse okarisi amuke na amu muamu ngba muamu omu ha amu imana ife gure ku abana nyadowa okuji agụ mgbada bịara ụgwọ ịghọtago Ogechi agụ mgbada bịara ụgwọ ịghọtago mana agụ ụwa agụ ọnya ndị Igbo kwuru okwu sị na okwu ji agụ mgbada bịara ụgwọ mana ha ka recognize the fact that the lion is the king of the jungle. Okari hetu a stay and keep your hands crossed. I'm going to give you the update about what played out today. Have to say Makande noisemakers. Let them keep making noise. They can only do what they can do at the moment. They cannot overstretch the limit. Other possible. If I had a normal thing, but it can only be for a moment. Let me tell you. So I will give you people update about the court case. Nevertheless, remember I told you, Ogechi made a decision to go about this case anyhow, but I am telling you my own stand as Ezugo. Okari here to